mgbe omenala dị ile ajọ ibe a na-emerụ ndị Igbo a na-anwụrụ ọnwụ ike ibe dịka asị nwatakịrị mere 12 days a na-anwụrụ anwụ n'ala Igbo wee ruo mgbe ndị missionaries ji wee bịa. Ọhaneze ndị ọma na-ekiri ihe onyonyo a, daalụ n'ihi nne. Ọ bụ nwanne unu nwaanyị Adamazị Chimzi, the only girl wey like local things. So guys, anọkwa m live and direct na Igbarịam na-ewu ewu na Anambra steeti, ebe a ka m nọ n'obi mmiri enwe iro. Dịka unu na-anụ, ama m na ọtụtụ n'ime unu ma onye a na-akpọ mmiri enwe iro, nnukwu mmadụ, ọwụkwa obere mmadụ. So ụbọchị nke taata, ama m na ọtụtụ n'ime unu na-ajụ m ajụjụ na ihe gbasatara omenala Igbo. Ọ na-eme m postuo ihe, so m ya bịa na my DM si m, Chimzi, ihe nke post gwana ya ghọtacha akọwala anyị. Ọtụtụ n'ime unu ka m gwakwara oke na nsogbu adị na m ga-azụ unu ajụjụ ahụ. So n'ụbọchị nke taata, nsị ka m bịa na nke mmiri enwe iro maka na ọ bụ onye omenala, ọ maara omenala nke ọma. Ihe ọbụla ị marọ bịa jụọ ya akọwala gị, nke nwekwara ihe ọwụkwa ihe ahụ. So ụbọchị nke taata, just geenụ ntị ka unu ghọta ihe ọ ya akụziri anyị. Ọ bụ si n'ọnụ m ka unu ga-anụ n'ọnụ ya. Daalụ n'ihi nne. Biko unu na-ekirikwa vidio, biko na-atụsara m vidio, share this video biko ka ndị na-amarọkwa ihe gbasatara omenala Igbo mụtakwa ihe na this video. Daalụ n'ihi nne. Biko achọrọ m ka ịgwatụ ụmụ ndị na-ekiri vidio m ahụ ka ịkọwa onye Igbo ka amarakwa gị. Ọ dị mma. Ọhaneze ndị Igbo ekene m unu. Igbo ndị ọma njem ọnụ ekenekwa m unu. Onye na-anụ onu ya bụ onye a na-akpọ mmiri enwe ilo. Mmiri enwe ilo onye ọkala akwa Igbarịam. Mmiri enwe ilo eze nwaanyị Nsọbalị. Onye kononu ya nọ. Na buso si n'ive o ji bụrụ onye anyụcha nsị nye Igbo gbudi ya aja bụ na ọ da-abịa ara ibe mmadụ awọ ibe onye ọzọ. Ọka nkịta si n'ive nye ji bụrụ onye na-anyụ mamịrị nye ekonye ovu ọkpị enu bụ na a na-ekwu na nkịta adalụ ibi. O wesị ka anya gaọlụ ụmụnne ya agịga ibi, gaọlụ iwu agịga ibi. Ije ngala dị ya na-arụ na ọ bụrụ ibi ka anya da. Ekenekwa m unu. Nnọọ. Daalụ ihe nne. Daalụ ihe. Nna anyị ukwu, daalụ ihe nne maka ịkọwa onye Igbo. Daalụ ihe nne. Obi bụ m sọsọ aṅụrị maka ịnabatara m. Dịka nna ekiri gị na Facebook ma na YouTube ma TikTok, asị m hey, ọkwa obere mmadụ ka ịbụ, ndị ọkwabeghị ga-anabatakwa, mana nke taata m bịara amakwa mfati iwe ezigbo mmadụ. Biko nna anyị ukwu ewekwana iwe, e nwere ajụjụ ndị m chọrọ ịjụtasị gị na ihe gbasatara omenala Igbo ka ndị na-amara were mụtakwa. Maka na ọtụtụ ndị mmadụ na-eche na ikwukwana na omenala Igbo achịkwana ihe ọjọọ, mana ha na-aghọtahie. Ọtụtụ n'ime anyị bụkwa chọọchị n'isi. Ọ ya na-eme ifukwana onye na-ekpe ekpere mmebi wite ọjị maọbụ nzu na-edasị na na onye agwọ ọgwụ ajọ ọgwụ n'ọma ego nke na-asị ya mba na onwe otu a ka ọ dị. Ọ ịjụ ajụjụ wee mụta ihe na-emarọ. Ajụjụ chọkwara ịjụ gị hiri nne, mana ka ebidogodi n'otu. Nna anyị ukwu, biko achọrọ m ka ị kọwatụrụ m ihe wu omenala a na-anụ ebe niile ka ndị mmadụ wee marakwana ihe wu omenala, ka hapụ ịna-eche na omenala wụ ihe ọjọọ. Biko. Ọ dị mma. Igbo bụ Igbo ekene m unu. Ndị be anyị sị na ibe nna m gwara m ka m meji wee nwụọ iyi, maka na ọ bụ na m ejili ibe nna m gwara m wee nwụọ iyi o wee gbuo emi, mana nna m na-egbu m. Ọ bụ na m ewele ibe nna m gwara m wee dị ndụ, mana nna m debere m ndụ. Omenala bụ ebe anyị pụtara ụwa wee kwuda. Omenala ka ndị nna nna anyị ba ji wee dị ebube. Omenala ka ndị nna nna anyị ba ji wee mụta anyị. O nwere ka ihe eji wee kwuwe okwu Igbo si ka iseparate ya Igbo na omenala. Ọ dịrọ possible. Maka na anyị na-elive by nature.
and the nature is tradition. Nature bụ omenala. Ọ bụrụ na esi na agaghị emezi omenala, mmadụ ibe ga-alị gị bụ ịnwụrụ, maka ibe na gbasara anyị bụ omenala. Site n'abụ anyị na-aza omenala, maka na ọ na omenala ndị gboo bụ ibe nyere anyị ya site na nri anyị na-eli, nri omenala, ma onugbu ma ọha ma egusi bụ ajụjụ ka ajụbalị na omenala wee jụpụta ma na ọ na-egbu mmadụ wee siri ya wee liwe. Wee site na otu anyị si ekpelu Chukwu bụ na ụfọdụ bịaziri tata si na ba mma mmezi ya. Omenala abụrụ ajọ iwe. Ife niile gbasara Igbo bụ omenala dịka otu nsi wee kwu na mbụ. Nne ekene ngiri nne nke izi bụ na mma agbago ume, mmasị gị jide ka iji jisie ike na ndebe anyị si n'ọnụ ị na-ekwulu ya ekwulu gị, ọnụ na-ekwukwe gị ka ihe ekwulu, onye kwulu omenala ka omenala na-ekwulu. Ụmụnne m ndị na-ege ntị, omenala Igbo abụrụ ajọ iwe, maka na ibe nna m gwara m bụ eziokwu, ma nke onye ọzọ gwara m bụ okwu asị. Ndị nna nna anyị bụ omenala ka ba ji wee dị ogologo ndụ, omenala ka ba ji wee bike nka, omenala ka ba ji wee mụta nwa wee mụta anyị, omenala ka eji wee zọta ana anyị dị iche iche n'obodo dị iche iche, omenala ka obodo anyị ji wee na-aza aba dị iche iche dịka obodo mụba Igbarịa m. O nwere ka ị ga-eji wee kọba akụkọ Igbarịa m wee sị ka iwepụ omenala na ya. Omenala abụrụ ajọ ibe, mana ndị kpọrọ anyị asị batali wee gwaba anyị si anyị na omenala bụ ajọ ibe, wechara mmụ ibe na-adịrọ na omenala gbakwuyala omenala si na aba niile bụ omenala. Mana o nwere ibe na-eli n'anụ wee ebe a na-ada eli n'anụ, o nwere ibe na-ewepụ n'anụ wee libe anụ ka anụ wee tọọ ụtọ. Omenala Igbo bụ asị gị ngị kwuve maka ikwuve otu anyị si ekpelu Chukwu, kwuve otu anyị si agụ aba, kwuve otu anyị si anụ nwanyị, otu anyị si anụ di, kwuve otu anyị si amụta nwa mbọsị bụrụ gboo, kwuve otu anyị si azọ ndụ, kwuve otu anyị si eme entertainment and every other thing. Ba niile bụ omenala anyị, o nwere ajọ ibe dị na ya. Onye ọbụla jisie ike ka o jee gaa ọ jụọ omenala ndị gboo na-eme na bebe na abụrụzi nke abalị ọhụụ, na asị na ọ na-abụ alụ gba arọ akpọghị omenala, maka na ọ nwegachara mmụ ibe ejechere jee mmụta n'aka ndị kpọrọ anya asị tikọnye na omenala anyị si na omenala ka ọ bụ, ma niile abụrụ omenala. Mbọsị bulu gboo, mgbe omenala dị ile, ajọ ibe a na-emerụ ndị Igbo, Igbo a na-anwụrụ ọnwụ ike, ibe dịka asị nwatakịrị mere 12 days a na-anwụrụ anwụ n'ala Igbo, wee ruo mgbe ndị missionaries ji wee bịa. Kọdụ adịghị eke nwa n'afọ asị na nwaanyị dị ime na kọdụ kelie n'afọ, ọ maka na anyị na-eme omenala mgbe ahụ ya mere na kọdụ ede eke nwa n'afọ. O nwere ibe mmekọtara ụnụ ka nwaanyị mụọ nwa na ọpụreshọn, ọ maka na anyị na-eme omenala mgbe ahụ ya mere na o nwere nwaanyị a na-awa afọ ekupụta nwa. O nwere ibe mmekọtara na asị na okolobịa maọbụ agbọghọbịa nwụrụ anwụ n'ala Igbo, ọ maka na anyị na-eme omenala mgbe ahụ. Mgbe ahụ a na-etolu ọnwụ etolu, mgbe ahụ mmadụ na-adị ndụ bụ ụmụ ụmụ ya bụrụ great grandfather ma ọ great grandmother. Onwe ndị na-adị ndụ bụ their 4th generation. Nwa gị ada gị nwaanyị anụa di mụta nwa, nwa ada gị anụa di mụta nwa n'anya gị, ị ka dị ndụ. Ọ na-eme mgbe ahụ, mana kịta
ibe niile a na-ayatakana mgbe ahụ anyị adịghị egwu arọ n'ọnụ anyị na-adị mana ọ bụrụ ka elova arọ anyị na-adị na anyị na-elu 200 and something years maka na mgbe a na-ekwu ibe a na mmadụ ga-akagide nka a na-agba onye ahụ n'anwụ anwụ ụtụtụ pụta ebupụta onye ahụ n'ilo ka onye laa anwụ maka na onye ahụ amasị nwụzi n'ime ụlọ ya wee pụta ilo maka na nka emeghị ya ọma mpụta ọma nka nwụzi ije ụfọdụ ka nka na-ekpu isi onye bụ kagide nka o nwere oge elu okpuo isi ọmadịzi n'afọ ụzọ ụfọdụ ka nka na-akụ ngụlọ ụfọdụ ka nka na-emebe ka ụmụaka onye bụ ga-akagide nka ọ na-emezi ka ụmụazị egbu ya nkịta onye nwansi o tinye ya aka na-eme ibe ụmụazị na-eme egbu ya nkịta o tinye aka n'ọkụ mgbe gboo mgbe enu bụ anọ ọsa mgbe anyị na-eme omenala na-enene papa anya ị na-abụ ụmụ ịbụ papa ịbụ mgbe ọ bụ ịbụ mmadụ ga-akagide nka anyị ewocha ogwugwu ntie nụnwa abakwana n'ime ị na-afụ bonu dị ya na-arụ akpa aka ya nụnwa akụpụ ị na-afụ ọkpụkpụ ya ọ dịrị akpa aka na-akụgharị ịfụ na ọka gị ezigbo nka bụ papa ịfụ na mama aka gị ezigbo nka ụmụ ya na-ede lulululululululu ụmụ ya akarịa ya ga-eji wee malụ omenala anyị mbọsị gburugburu ogweribe megedenu ka okolobịa nwụrụ okolobịa bụ na nwụrụnụ bụ nya mere ire gbuli ya ọnya ka eji wee gwa gị na mgbe gboo na okolobịa nwụrụ etufu onye na-aja ọfịa ma ọ bụ na agba afa gbasị afọ ọbụna ọnya gburu onwe ya eburu nya bụ okolobịa tufuo na-aja ọfịa ọbụna nwatakịrị anwụrụ eburu nya bụ nwata tufuo na-aja ọfịa ma ọ bụ na agbasị afọ ọbụna nwata gburu onwe ya ya mana ntufu ka ga-etufu ya maka na anyị adịrị anwụ ọnwụ ike mbọsị gburugburu mgbe anyị na-eme omenala n'ọnya bụ omenala anyị bụ otu anyị si agọ alụsị otu anyị si agọ chi anyị otu anyị si agọ ndị ichie otu anyị si agọ ndị mmiri omenala anyị nwatakịrị ada apụ ala mgbe anyị na-eme omenala maka na nwaanyị ga-adịgbo amalibe chelie n'iru chụbalị aja ndị ọgbọ n'uke chụbalị aja ndị otu chụbalị aja ndị ọgba nje chụbalị aja ndị mmiri maka na ụmụ ibe a niile anyị na-emebele anya bụ ibe na-ebutalụ nwa agbọghọbịa anọkọta otipu ala maọbụ nwa okorobịa anọkọta otipu ala onye na-ayị ala mgbe gboo bụ onye nwere ibe o mere maọbụ onye uke na-eso ezinụlọ ya ikezi ọbụna o gburu mmadụ ikezi ọbụna onye dinara nwanne ya ikezi ọbụna onye lalụ nne ya ikezi ọbụna onye lalụ nwa ya ikezi ọbụna onye zuru ori na alụsị ikezi ọbụna onye gburu mmadụ wee bịa ụwa ọzọ obido mgbe abụ ịbala ịghọtago otu nwa ka ọ dị mgbe abụ anyị na-eme omenala so ibe ndị a ka mma akọwalụ gị maka omenala ka ọ bịa m n'ọfụ iwezi ajụjụ ọzọ ka ị jụọ ekene gị. Oke nna anyị kwudarụ ihe nne maka nkọwa gị n'anya gbasatara omenala amụtakwara m ezigbote ihe o mana o nwere ajụjụ m chọkwara ịjụ gị na ihe ndị ị kọwara na